ya ndị Igbo ibe m ekene ọmanụ, ndị Igbo nke m fụrụ n'anya ekene ọmanụ. Tata ana m ekene unu. Tata bụ ụbọchị eke n'ime ọnwa abụọ nke ndị Igbo. asị m ebe unu anọ na ya dịkwala unu mma. keke ketalu na efe ọnwa, keke ketalu na arụ isi ike, keke ketalu na ozuzu oke na ozuzu oye na ozuzu afọ na ozuzu nkwụ. keke kewaa ụzọ unu ka ụzọ unu na-enwu ka ife nke ka nke bata n'ụzọ unu. tata bụ ụbọchị aṅụle ọkwa unu ma na ndụ ndị Igbo. tata bụ nnukwu ụbọchị ndị Igbo kwesịrị ịdị na-enwe aṅụle, maka tata ka anyị na-ekene, na-echeta, na-egoli, na-aṅụlile okike bụ eke. tata bụ ụbọchị ezumike nke anyị. wesị ya dịkwala unu mma. ife njibịa tata bụ maka kalenda nke ọfụ unu ga-afụ na-ezipụtago m. anụ m agba mbọ etinye m uchu maka na anyị si na ife emelụ mma na-atọ obi ụtọ. ife emelụ mma na-atọ obi ụtọ. anyị mee ya, anyị emetara ya, anyị ejekwa lụghalịbịa, anyị lụghalịgide, anyị wee lụghalịta ọ dị mma, maka na anyị ga-ama nke anyị ga-ama onwe anyị ga-ama ndị anyị bụ, anyị ga-ama ebe anyị si bido, anyị ga-ama ebe anyị nọkwanụ na ya kịta, ana anyị ga-ama ebe anyị na-eje echi. ekene ọmanụ. kedu ulu kalenda ba? ka ife anyị ji bụlụ, ka ife o ji bụlụ ife a ga-eji aga na-ekwu ọ dịzị aka a ga-asị unu ewe n'iwe, maka na nwa n'ebe akwa na-atụ aka, nne ya anọla ebe a, nne ya anọdụ ebe a. kalenda ndị Igbo bara ọtụtụ ulu na ndụ mụ na gị asa onye Igbo. etu m si kwu n'oge gara aga, mba ọbụla na-eme ọfụma n'ụwa taa, ma omenani nke fa, mmalụ ọdịnani nke fa, mmalụ ntọnani nke fa, mmalụ iwu ani nke fa, mmalụ nsọ ani nke fa. anyị bụ ndị Igbo, anyị na-ekwu iseo. gịnị bụ iseo? ikwucha okwu ikwue iseo. gịnị bụ iseo? kedu ife anyị na-asị iseo? anyị ga-ama ọdịnani, mmalụ ntọnani, mmalụ iwu ani, mmalụ nsọ ani, mmalụ iwu ani, ọdịnani, ntọani, ntọnani, nsọ ani. ịghọta ife ise a, ịghọta ife anyị na-ekwulu ise o. etu a ka ọ dị n'ife ịnọ gbasalụ izu Igbo. ana m ekwukwa daa Igbo, uwe Igbo bụ uwe izu, ebe ife zukọtara ọnụ, ebe ife na-abụ nọ n'udo, ebe ọ ga-adịlụ nwoke mma, dịlụ nwaanyị mma, ebe nwoke ma na-akpagbu nwaanyị, nwaanyị ma na-akpagbu nwoke. ịma kalenda anyị bụ ịmụ nwaanyị. biko ka m jụọ ụmụnne m, n'ime anyị onwenugo onye chọrọ jelu n'ukwu ụdala tuto oloma? ijekatanugo n'ukwu kashu ghọlụ pọpọ? ịgago n'ukwu nkwụ, ivundo nkwụ na aka oyibo na-eyi, ịganugo n'ukwu nkwụ tụta aka oyibo? ijenugo n'ukwu ube, lue n'ukwu ube, ife ịghọta abụlụ kashu? ifuru na ọ dịrọ possible. n'enu ube ka ube ga-esida, n'ukwu ụdala ka ụdala ga-esida. ugolo ga-ada n'enu ugolo from osisi ugolo.
mana anyị nwa bụ ndị nke taa anyị gbakọtalụ osisi anyị si ya wee da azụ na-ajụ si kedu ife kpatara ife ji wee dịla anyị etu ọ dịla anyị kịta. kalenda a ka m eji wee zikọ unu na nwa bekee ma ife omelụ. ndị gboo nwa debela anyị iwu, debela anyị iwu anyị, debela anyị nsọ anyị, debela anyị ọdịnanị, debela anyị ntọnanị, ọkwa ifu gị debela anyị omenanị ka ọ wee dịla anyị mma. mana onwe ndị bịa gbochibe anya. ọ na-ewute m na ndị bụ fanwa bụ ndị so na ndị mụpụtara anyị ndị nke kịta fa agbabila ụdọ, fa agbabila ụdọ nke gbakọrọ anyị na ndị mbụ. mana ekene ka m na-enye unu bụ ụmụnne m, ana m enye unu ekene pụrụ iche maka na anyị nwa bụ ndị oge kịta si na anyị ama nnọzi nya bụ alụ a na-eme. maka na ọ nwere ọlụ dịlụ mụ na gị, ana ọlụ adịlụ mụ na gị abụọ ọzọkwa maka mụ na gị. ọ bụrụ maka nna anyị fa na nna anyị fa, ọ maka ndị anyị ga-amụpụta, ndị amụpụtala amụpụta, ọ maka echifa. so n'ọnya ka anyị ji etilu mkpu niile anyị na-etilu, maka na anyị na kalenda ka anyị ga-eji fụ onye Igbo dị ndụ tata, ma ọ dị 100 years o, ma ọ dị 1 year o, ma ọ dị 50 years o. onye Igbo dị ndụ taa, every second, every minute, every hour, every day, every week, every month, every year ibi ndụ n'ụwa. ndụ a niile ibi bụ onwero meaning. maka na tupu ndụ gị enwe ulu ọba, ịghọta ndụ gị ife ọ bụ, ị ga na-ebinye bụ ndụ mara onwe gị. onye Igbo mụ na gị anyị amụ nwa anyị, onwe anyị chee na ama bụ ife ọbịala abịa gwara anyị bụ ife ọ gwara anyị sọ ka anyị na-asọ. o tinyere n'anya anyị ka anyị kpọọ nwa anyị asị, ka anyị kpọọ asụsụ anyị asị, ka anyị kpọọ iwu ana anyị asị, ka anyị kpọọ ntọala anyị asị, ka anyị kpọọ ọdịnala anyị asị, ka anyị kpọọ omenala anyị asị, ka anyị kpọọ nsọ ana anyị asị, ka anyị kpọsịrị ife ndị a niile asị. anyị sobe ụzọ fa, o mee ka anyị bụrụ fa. onwe ife ga-emegide n'ụwa ka pọpọ tụgharịa bụrụ oloma. onwe ife ga-emegide n'ụwa ka ube tụgharịa bụrụ ụdala. ube ga-abụ ube, ụdala ga-abụ ụdala, pọpọ ga-abụ pọpọ. maka ifi ụmụnne m agbụ ekele anyị ya ka m ji wee unu mụ na unu gbalụ mbọ na-esi ọnwụ si na anyị ga-afụ isi ya ka anyị ji wee na-agba mbọ. anyị bụ dibịa ka anyị were aka anyị gwọọ ya na-aya anyị, maka anyị na-aya ọya, anyị na-aya ọya. so anyị ga-eji aka anyị tụsaa ọya na-aya anyị wee dịrị. emeelu m unu dis kalenda. so kalenda anyị ga-eji etu mmadụ na-esi eje n'ụlọ ọgwụ nweta ọgwụ ya ka anyị ga-eji wee bido na ọya na-aya anyị, ka m wee kọwalụ unu etu ọnọdụ anyị si wee dị n'ụwa kịta. original kalenda ndị Igbo 2018 etu aka ọ dị print anya. explanation na mbido akọwago m ya na mbụ. ọnwa ndụ anyị na ndị bekee agbakọrọ laanụ na-aba akalụ ogologo agbakọrọ. nkụ dị na mba na-eghelu mba nni, ọdịbendị dị lụfa ka ọdịbe anyị dịla anyị. anyị bụ ndị Igbo. n'ime Igbo anyị na-enwe abalị 4 n'izu. abalị 4 anyị na-enwe n'izu bụ nyanwa bụ ndụ ndị Igbo. eke, oye, afọ, nkwọ anyị enwe ofu izu. na-abịa n'izu anyị na-enwe
anyị na-enwe mkpụrụ ụbọchị 12 oru na asatọ ọnwa anyị ezuo oke. Anyị na-enwe mkpụrụ ụbọchị 364 days na arọ anyị ezuo oke. Anyị na-enwe ọnwa 13 na arọ anyị ezuo oke. Anyị na-enwe izu 94 izu na arọ. Chelukwa ka m nyekwa unu correct information, which is 364 divided by 4. Anyị na-enwe 91 izu na arọ anyị wee zuo oke. In every 112 years, anyị na ndị bekee agbakọ. Anyị na ndị bekee agbakọ. It takes 112 years before anyị na meet up. The last time bụ 2012. So mụ na gị chukwu debe anyị ndụ, anyị anọpụta Ọgọst anyị na fada agbakọ. Mana agbakọgodu, bekee bụ bekee, Igbo bụ Igbo. So abịa n'arọ nke anyị kpọ 2, even though na anyị bụ ndị Igbo ọbụrụ 2018, mana ka anyị welugodu nke a na-aga. Abịa n'arọ nke a, unu fetu dis kalenda dị. Maka ifi na nwere ọnwa 13. Abịa n'ọnwa mbụ, maka ifi ọnwa 13 anyị nwere. Anyị nwa na-aba ọnwa 13, fanwa nọ na January. Which means ọ bụrụ na ị chọọ ịgụ dis kalenda, agụnia etu isi agụ kalenda nwa bekee. Wele ife ịma maka nwa bekee tinyegodu n'ụsọ, kịta ka mmụọ Igbo ga-abata n'ime. Maka na onwero ịgụbịa na etu isi agụ nke nwa bekee ma nghọta ya. A na-achọ m ka ịghọta ya ọfụma. Maka na ịghọta kalenda ịfụ na ọbụbụrụ onye iche na ịbụ ka ịbụ. For example, ọ bụ na amụ gị na September 18th. Ị na-eche na ịbụ nwa amụ na September, you be surprised na ọbụrụ na ịbụrụ nwa September. Chachale na ọgụgụ arọ ndị Igbo. So aga m akọwali ahụ nke unu ghọta. Maka na ịmala onwe gị, ịmala ebe ife na-eme isi abịasị eme gị. So n'ọnwa mbụ ndị Igbo, ọ correspond to ọnwa ịbụa ndị bekee. Ọnwa mbụ anyị bụ ọnwa mbụ. Ọnwa ịbụọ afọ a bụ February. So ịchọ ịgụ dis kalenda, ị ga-ebu ụzọ wee fụ etu ebe ifu ndebele ebe a. Right? Fụnọ nke a si n'ọnwa mbụ. Ọnwa mbụ correspond to February. Maka ifi na enwe 13 months. So mgbe anyị na-eji aba ọnwa 13, ọnwa ụzọ alụkwụsị, fanwa jump go to their January. So nwero ka ọ ga-esi wee rhyme. So na anyị na-abazi ọnwa mbụ, fanwa nọzi na their February. So February month fa correspond to our ọnwa mbụ. Mana ife o ji wee daba n'ebe a bụ na maka February fa na-aga 28 days. Ọnwa ndị Igbo na-aga 28 days. Etu okike si debie. Ọ da agbanwe. So within that 28 days, ịbịa n'ọnwa mbụ, anyị na-afa gbakọrọ. Maka anyị bidoro n'ofu oge. Mgbọsị anyị bido ọnwa mbụ bụ 1st. Ije na dia February, inwetakwa the same 1st, which is afọ Thursday. Ịbịa n'ọnwa abụọ. Ọnwa abụọ Igbo correspond to March. Ndị ọcha, maka na fa na-anọ 1 month ahead, maka na mgbe anyị nwa ka na-eme 13th month, fanwa abagoli na arọ ofufa, which is January. So because of that, anyị nọlụ n'ọnwa abụọ. Ịchọta onwe gị n'ọnwa abụọ, ị na-anya na March. Ndị ọcha, mgbe aka ị ga-pick up date n'ọnwa abụọ, ọwụ ka alị gị ọmachi alụ gị. So achọ m ka anyị ghọta ya ọfụma. Ọnwa ndị Igbo na-adị behind because na anyị nwere 13 days.
ọnwa ndị ọcha na-adị 1 month ahead maka na fa nọ 12. So mgbe fanwa na-aga 12 abanye January, which is their first, anyị nwa na-abanye our 13th. Because of that, ọnwa abụọ anyị nwa bụ ndị Igbo bụ March. Ọ correspond to ndị nwa bekee. So ịbịa na that March, ụbọchị ndị Igbo bido n'afọ, the first day afọ, Thursday, etu aka ọ dịkwa, Thursday afọ bụ March. Thursday 1st of March bụ Thursday afọ 1st of ọnwa mbụ. So ndị Igbo ga-aga 28 days. Mgbe ị ga-eji ga ofu abụọ atọ anọ ise isii wee gagide lue 28. The 28 day ndị Igbo kwụsị na mgbọsị oye. That 28 day bụ Wednesday oye. That Wednesday oye, ịgbadata ebe a na nke ebe ndị nwa bekee, inene 28, ifugo 28, that is Wednesday. Mana mgbọsị anyị nwa, that day anyị bụ aba 28, ọnwa anyị agwụgo. Anyị abago ọnwa nke atọ. Mana ọnwa fanwa akara ọgwụ maka na faka ya akaụntụ godu 29. Faka ya akaụntụ 30. Faka ya akaụntụ 31. So fa amabago, anyị nwa amaba abago n'ọnwa ọfụ. Mana fanwa ọnwa faka na-abịa. So isi na ọnwa abụọ apụta, ịbanye n'ọnwa nke atọ. Ọnwa atọ bụ ọnwa nke atọ ndị Igbo. Ifuge. Ọnwa atọ bụ ọnwa Ifeke. Ọnwa Ifeke ga-correspond to April nke ndị ọcha. Maka fa na-anọ anyị na-anọ ọnwa anyị dị 1 month behind because na anyị nwe 28 days and also because na anyị nwe 13 months n'ọnwa, fanwa nwe 12 months. So ọnwa anyị arụ anyị fanwa na-aba arụ ọfụ na January, anyị nwa na-abanye ọnwa nke 13. Due to that, ọnwa anyị na-anọ 1 month behind. So anyị nwa n'ọnwa nke atọ, ọnwa Ifeke, correspond to April, which is their 4th month. Mana because na March gara aga, anyị nwa kwụsị ọnwa anyị ende na 28, ọnwa fakagolo na-aga. Anyị anogo that 29th bụ our first day. 30 bụ our second day. 31 bụ our third day. So anyị agago mkpụrụ abalị atọ n'ime izu tupu fanwa na-abata to their first. Ifugie. So mgbe anyị nwa na account fugo ebe faka nọ na 31st. So anyị nwa fanwa ga-abatazi on the 4th day. Onye ka m dele ife a ị ga-afụ mgbosi ndị Igbo na-eme izu kpọmkwem ka nwa bekee na-abatazi on his first day n'ọnwa April. So imagine na amụ gị on the 30th of March. Imagine na amụ gị on the 29th of March. Iche na ebu nwa March as onye Igbo. Iburu nwa March as onye Igbo. See, it go to 750 years. I calculate enye etu a ede wrong. Ide ebi ndụ gị as onye Igbo, iburu onye Igbo. Maka na ọnwa ndị Igbo ga-akwụsị on the 28th day. 28 day ịbago ọnwa ọzọ. 29 day ịbago ọnwa ọzọ. So on the 29th day of March, anyị ndị Igbo abago n'ọnwa nke ọnwa ọzọ. Mana fanwa bụ ndị ọcha ka ya agụgodu dia 29, gụa 30, gụa 31 before 4th, on the 4th day. On the 4th day, fenwe wee na-abanyezi their first of that April. Onya ka m ji chọ ịbịa kọwa this calendar of maka owe anya. So nke a bụ ọnwa Ifeke, ọnwa atọ. So ọnwa atọ Ifeke ndị Igbo correspond to April ndị bekee. So isi etu a ịtụgharịa ịbịa n'ọnwa anọ. N'ọnwa anọ maka ifi na n'ọnwa atọ
mgbe ndị Igbo ji wee gụ 28 day n'ọnwa Ifeke ifugie, which is April on the 28th of April aka nwee ndị nwa bekee ka nwee 29 ka nwee 30, so faka ya aga dia 29 and 30 day. Mana anyị nwa on the 28th anyị abago ọnwa anọ, mana fa nwa akara wee ba dia next month maka faka ya cover godu is a circle, fa ya aga godu that circle ga godu 29th wee bịa ga 30. So on this month of ọnwa anọ ifuge ebe ndele ebe a nke a bụ faka na agagodu their month 27 faka ya agagodu ga anyị nwa na kwụsị 28 faka ya agagodu 29th ifuge. So on our third day n'ọnwa anọ faka nọ na the 29, on our fourth day n'ọnwa anọ faka nọ na 30 because 28 29 30. So faka na aba faka robanye ọnwa ofu. On the 5th mgbe ndị Igbo agago ofu izu kpọmkwem na-abazi na mkpụrụ ụbọchị nke mbụ na izu ofu, ndị bekee wee banye on the first day of their ọnwa, which is their May month, because they're always 1 month ahead. So if for this 5th ndele ebe a ifu mgbe fa banyelu from here ka ọ ga correspond to here first ọ bụ na ị na-afụ a. So etu aka anyị ga-esi na-agụ this calendar. So ị bịa n'ọnwa ise again just like the other ọnwa gasị, because na anyị na-ebufu ụzọ anyị na-aba maka anyị nwee 28 days. So by then if I butezi anyị ndị ọcha aka na-agụ on their Friday 28th of May bụ mgbe anyị nwa our day kwụsị, our izu anyị ọnwa anyị kwụsị, anyị abanyego first, banye second, banye third, banye fourth, banye fifth. Fanwa na onwe fa ka na account go do their days before ọnwa fa agwụ. Eventually ọnwa fa ga-agwụ on the 31st of May. Mgbe ọnwa fa ga-eji na-agwụ on the 31st of May, anyị nwa agagoli 1 2 3 4 5 6 7. On the 8th day na-abụ izu na-abụ, mgbe anyị ga-eji na-abụ izu na-abụ on the 8th of May n'ọnwa agwụ, which is their 6th month. Their 6th month here ga-abụ June, sorry. Ịbata ifu na afa na-aba first Friday first. So etu aka ị ga-esi wee na-efolo mgbe anyị ga-eji wee gagide wee gụọ anyị etu a wee gaa lue n'ọnwa ikpeazụ. Let's say tupu anyị na-aba n'ọnwa ikpeazụ anyị lụọ ife dịka n'ọnwa ịsatọ. Mgbe ị ga-eji wee ba n'ọnwa ịsatọ ndị Igbo ịfụ na anyị buzi many days na-ebufetazi maka ifi na anyị na fa anọrọ n'ofu. For example, ịbịa n'ọnwa nke ịsaa bụ ọnwa alọmchi ndị Igbo correspond to ọnwa nke ịsatọ, which is their own August month. August month fa bụ ọnwa ịsatọ. It will correspond to anyị nwa bụ ndị Igbo ọnwa nke asaa, which is ọnwa alọmchi. Ịbata n'ọnwa alọmchi a maka ifi na afanwa ka ya agụgodu 29 30 31 whatever. Ifu anyị nwa abagole mgbosi anyị nwa abalụ n'ọnwa mgbosi ọnwa anyị kwụsịrị 28 day bụ the 24th of July. So ọ bụ na amụ gị on the 25th of July, iche na bụ nwa July, bụrụ nwa July, ịbụ nwa ọnwa alọmchi. Ife ị ga-achọ bụ ịma ife alọmchi bụ na ndụ gị. Kedu ulu alọmchi bụ na let's say na amụ gị mgbọsị nkwọ n'ime ọnwa alọmchi. Gịnị bụ nkwọ? Gịnị bụ alọmchi? Gịnị bụ chi? Kedu ife nkwọ nwee to do with chi? Mana ọ bụ na ịghọtara etu a ifu gị ebe a
ọ bụ 24th of July nwa bekee ị na-eche na amụ gị on the 24th of July. Kedu ife July nwere to do with your life? Kedu ife July nwere to do with your life? Because na this ọnwa abụọ onwe dedicated to Julius Caesar. This month was dedicated to Julius. Nke gara aga bụkwa Augustus Caesar. Ọnwa August was for Augustus Caesar. Kedu ife ndị a nwere to do with na kedu ife fa kedu ulu fa ga-aba na ndụ gị? Mana ịghọta alọmchi, ịghọta nkwọ, inwe ike wee na-ebido na-agbaghịsị ụbụlụ gị wee ghọta ife ịbụ. Maka na nkwọ bụ ikuku, nkwọ bụ enu. Nkwọ bụ mmụọ, nkwọ bụ ikuku, nkwọ bụ enu. Ya ka iji nwa agụ nkwọ, ịba agụ